Jerick na Rod Kelly, biko nụ, ayọ ka m na-ayọ. Jerick, gwara Rod Kelly dropụrụ anyị hit na biko kwanụ maka ịgwa m nne ga m mega expect m gara zụrụ mpi my guy. Ebe gebere nwe osu m gara zụrụ mpi my guy lay ya zilot so that by the time get ya n'ụlọ key aside ma bulete the volume wole the volume 200 so the go bido ngana no ogbe kill it bad man biko nụ ayọ ka m na-ayọ unu dropụrụ anyị hit a ndị Aba na-ayọ ndị Igbo na-ayọ from the east biko nụ I want m chọrọ Jerick na Rod Kelly biko anytime unu ga-give me this hit unu chefula ofe otu Cartel unu feature m that man feature m that boy feature m that guy all my senior man biko nụ ayọ ka m na-ayọ so by the time ga-anụ ogbe kill the bad man akwa anyị ya biko nụ ayọ ka m na-ayọ biko nụ feature unu drop anyị hit a the campaign zutere zilot so by the time get ya aside bulete volume up anyị ga na-anụ egwu hit ndị Igbo ọ ga-agwodi one ọ ga-top one na Apple Music top one na Africa biko ayọ ka m na-ayọ biko nụ feature onwe unu thank you.